Zamara wilie. Nwunye m ga-aza mmerio. Meri memuma wulima e. Amama mochamo. Bana mo fine boy mara mma. Usha hu ge mene mo baptism. Isicha, emenye kwala ọkụ biko ka m nwee ike sie mmiri ọkụ. Ona mo ga manga fada. Ata kwacha. Isu. Asị m gị, isicha, emenye kwala ọkụ, achọrọ m ịbọ ilu mmiri. Nwa, ụka ga-atọ ụtọ. Azụnwanga, ahụhụrụ gị ọkụ, shie mfọtuo, bịa kpọọ madam m, ya bịakwa bịa shikwe n'aka ya, egbeligwe gbapịakwara m gị ọnụ. Anwụ ojiri ụlọ mekweghị. Ihwere, nkịta rachasara gị anya. Ashawo bini, ashi ibini, akwa ibini. Bịara nga hụtọwa ashị, laa bini, ndị kia bịaba larịa, ya adịghị ka ị ga-enwe balansị ebe. Ọrọdụ possible. Asị bedo a na-enye tiketi eji eshi nri, ọ bụ otu ede ka ị ga-eji pụta nga pipi ishi nri. Ọrụ ahụ n'ijoro m na kichin di m. O, ichesa onye garịcha nnọọ, ya laghachi azụ ya enweta pozishọn ya nga ọ nọ. Baịbụl kwuru si, your position let another take. Gaga gụọ Sam gị. Abụ ọma kwuru ya ekwu, your position let another take. Etekele m position. Ama m onye iwu. Mkpụrụ okobo amadị m onye iwu. Ntrogu. Chala, ọfọrọ ọzọ. Ihe m chọrọ ịgwa gị. Ka o si wee dịrị na enweghị m oge. Cha. Enweghị m ya. Achọrọ m ka m nweta obi dị ya na ụmụ ọma m. Nweta obi ha. Gbaa nka m ga-abịazi bịa gwa gị onye m. Maka ama m na-emarụ m. M ga-abịa gwa gị na ụmụ ọsa. Kemerụ m pepe. Ama agbakpọsị gị anya. Mgba gị iwe wata ije. Television never mind. Kia shiri kia. Otu nne je ekele na biri. Kia. Ishige kia. Mshiche mpụta ga-abịa shie mmiri ọkụ. Kama kwa m ga-arụ ndụ. Mshiche nri fọ zụrụ gị ga-abịa shie mmiri ọkụ. Nwere mbeziri m na-eji ahịa akpụ. Buru mma mmiri alụmoke. Gbanyụọ ya. Mama mocha mo. Mana mo fangel mara mma. Usha hu ge mene m baptism. Mana mo jema nga fada. Afade lecha manya. Ba mo fangel mara chiwa. Asha hu ge mene m baptism. Evaja. Papa ịhụrụ gị n'anya. Papa, imere anyị nke ọma. Anyị mara masị anyị restọbụl nke a shọ. But anyị mekwazị mgbe ị bagara anyị na one day ọ ga-abala anyị ụlọ. And in which day ọ bagara anyị ụlọ. Papa ya wụrụ si nwaanyị a ịkpọrọ mama anyị ndụ ya. Enwere ihe nne ga-eme nna ga-emewu ya. Papa, bata ọnụnụ ya. Gị gbasị mbọ ike. Tuturu anyị pịa anyị pịta anyị ụtọ anyị dị papa. Papa, gbaligo. Papa biko. Ọ biko anyị na-asị gị gbaghara. Ụzọ ọbụla niile anyị si mejọ. Papa biko gbaghara. Papa nwa onye ga-eme nwa were nwa ya lụfuo. Papa nyere ya ezi ọdụmọdụ. Papa na-asị gị biko gbaghara. Ụzọ ọbụla niile anyị si mejọ gị. Papa biko, obi ebere. From today, obi anyị alọtago. Gbaghara. Not. Sit down. Papa, Oh no, woman. There's no doubt about it. And I am proud to say it anywhere, any day. It is for a purpose. Oya ka eji sonye ọbụla mụrụ nwa akwụkwọ nsọ mere enwe di na nwunye ha mụta nwa
ha zụọ. Ụmụaka ọbụla nwoke zụrụ empty-handedly ha na-adị iche from ụmụaka di na nwunye zụrụ. Your mother was not here. Ọ nọghọ nga. Ụmụakwanụ nwoke emere m gị ike m ha. Ekwesịrị ịtụ m ike tụọ m odogo because agbalịrị m. Ịzụ otu onye na-ara ahụ afọzi ịzụ ejima na nwoke. Ọ mụtara n'ụzọ. Ọ bụ na ihe a na-ekwu. Ihe niile anyị mere ọwụ just ka anyị mee gịnị ka anyị nwee ike nwee nkụzi maka ụbọchị taa. Biko, otu ọbụla m siri kwujọ unu, baa mba, kpọọ iyi, kụọ ihe, gbaghara m. Sometimes agaghị m anọ ya. Mbọsị ọbụla m batara otu ọbụla m siri hụ unu mewere. Mana asị na nne unu nọ ya m kụzie mama akụzie. Ya daba. Onye ka eji asị nwaanyị ọbụla mụrụ nwa whenever anytime onye anwụla. Nwaanyị ọbụla mụrụ nwa ga-adị ndụ zụọ nwa rie uru ahụhụ nwa ọ tara. Mana ọ bụrụ na ịzụ ha nweta ha ahụhụ gị bịara iru uru ọ gaghị awa ọkụ. Ọ gbara gị m ọnụ. Ihe niile unu na-emochi hụ unu n'aka. Mgbe unu bidoro gawa odibo akpọpụrụ gị mgbe ị ka nọ 7 years. Maka ebe niile ị gachara odibo gị gaa ebe a gị gaa ebe a gị gaa gị ilu gị gaa before you end there up na Ọnịcha anyị gara ikpeazụ. Mana ekele dịrị Chineke n'ime ihe niile a na ọwụ lessons ka anyị gara. Anyị na-amụta ebe a, anyị na-amụta ebe a, anyị na-amụta ebe a. Ọ ga-adịrị unu na mma. Ma iyi niile m kpọrọ unu ga-anwụ Chineke kpọọ unu ọkụ ekwesị mee nka. Ushi ha n'obi. Ihe ndị awụ mba nna na nne na-abara nwa ka mba bara uru. Nwere ị ga-amụta mmasị Chineke kpọọ ya ọkụ. So if I curse you, ushi ha m n'obi. Ọ na mgbịrịgba ọnụ. Ana enwere ụdị ihe Chineke na-anaghị elegara anya. N'ụbọchị taa ana m agọzi unu unu ga-apụ iche n'ụwa. Onye ọbụla che na unu agaghị abụ mmadụ, unu ga-awụnata mmadụ. N'ụmata etu ọbụla unu siri dị ma unu toro ogologo ma unu ree mkpụmkpụ, as far as unu dị ndụ na-eku ume, okporo ụzọ ga-erubere unu isi. Onye ọbụla unu tinyere aka, ọ ga-agaziri unu n'aha Jizọs. Ọpụpụ na mbata unu ga-abụrụ m ngozi. Chukwu m ga na-edobere m unu. Onye mere ka mmụta unu ga-eme unu enwe ezi uche, nwee ezi akọ na uche. Unu agaghị anwụ. Unu agaghị anwụ. Unu agaghị anwụ. Unu agaghị anwụ. So, enwere ihe mere gị n'anya. So, Samira anya adịghị mma. Hey! Hey!
Sabina. Sabina. Ya only really plastered blanket mashi anya ga kamgbe echi. Some no maji m ụmụ m kụpụrụ gị anya. Akụrụmakụ bụ ụdọsi akụpịrị ha na-akụpị. Film ka atọla ka film. This movie sweet like movie. Hey, ụmụ nwanyị. O nwere ihe desperation na-agada akọsịrị ụmụ nwanyị na ndụ. Mpa ga-eti ikwe aka. Ọ hụrụ na onye ọ dị ka ọ dị ya akwa na-akụ ya. Otu ikwe aka ka o nwee ike bupụ nje ahịa ọ dọbara n'ụlọ. Idea. Mother said, was by hand, and no bring on Namonga or Brabante. The Baba capitalizes. What man would idea? Hey! Who take a question of what they want? What's the American Uma Bobia, no more Bobby and those on one illegity amutai, Ubiomagapam. The world is a lesson place. Onye ọbụla na-amụta ihe from daily happenings onye ahụ enweghị ike ịmụtala ihe ọzọ. Nene oge m so ha ji lo mgbe m logo ha ji m na-agba 419 m moto m na-agba 419 n'ala m ama mgbe iwe nwa flawa nta enweghị ụdị dị ọcha na-abịa fọdụrụ a na-emegba gị isi mba okeke bịa gị isi na onye pere mpe elebe pakịrị moto gị elebe ego gị nọ elebe nke anọ ị na-eche ndị Malaysia ị na-eche ndị nke ọzọ. How many of them that are today? What many more na amacha ha apụga heba aga obodo Igbo nọrọ kita elebe ị nọ mansion on here but you are still fighting to enter. Ọ wụtụkwa otu onye ekwensu ahụ ihe a ga-ebu nwere onye ọzọ a ga-ebu. Ị ga-ebo m ya mbụ ka ị ga-ebo ya nna gị ka ị ga-ebo ya ụmụ m garala onwe ha nta ka ị ga-ebo ya mmehie ka ị ga-ebo ya fada nọ na parish anyị. Ọ wụtụkwa otu ekwensu ahụ maka asị ihe niile a na-ebu ekwensu n'ụwa na-emega bụ ya mmadụ onye ahụ anwụọ one time. Onye ji aka ya gachụrụ okwu ji aka ya metụrụ onwe ihe na-eme at the end of the day ya bụ ekwensu. Ekwensu mere ọnụ gịnị? Ka anyị hapụ ihe mere n'abalị ka ọ bụrụ anwụnta ka gịnị wee mezie ka anyị chefuo ya. Anyị ga-echefu ya echefu. Anyị ga-echefu echefu mana ọ ga-aka mma na ndị nọ n'ụwa ma ndị niile gbara gị okirikiri na ha ga-eji ihe ha mere gị ugbo amụta ihe. Mgbe ahụ ndị na-abịara gị asị nwaanyị dị ka flawa ka ị nwere ike chee na oge ka dị nwere ike ịhụ na Amaka lụrụ di at the age of 35 gị sị mba after all ka mbiri wee otu ochi agara Amaka ọdụ otu ochi agara gị. Destiny can never be the same. Onye ọbụla nwere destiny ka ya. Enwere ụmụ nwaanyị ga-awụ ha nọ 32 ha abanye na menopause. Ụfọdụ ga-anọ 40 still ha ka na-ahụ nsọ ha. Body language differs. Mgbe ahụ ọ na-abịara gị grab it. All everybody ga-alụcha di ji ego. Mama anyị ego ole ka ha ji mgbe di ha lụrụ ha mana ha chịkọlata aka bịa together with ịhụnanya bido ọmụma nwa. Ụmụ ha tolitezi ụmụ ha nwe ego ha na-azazi nne ụmụ ji ego. 5 fingers. Okay, man. This is the word for you. When you respect somebody here, you will climb here. Give respect onye nonga. Give bagote eba. The same thing. With umagala. Asa kwa nwe hu sekporo ala. Ya ngonne yara. Give what you want to say most that no dig gala gi ego. Ma ọ na oge nwe ego nwe ji euro. Omukwere ịhụnanya. Wona nwetekwa ihe unu ji eri nri. Unu abụ etikọta aka ọnụ. O nwere some men ga ha lụta nwaanyị. Nwunye ha bata. Doze emepe. O nwere ike wụrụ na otu together as 1+1. Unu tikọta aka ọnụ. You push the future forward. Ofu nwa bata. Nwa ahụ nwere ike eme gịnị ụzọ emepe ya mgbe a na-akpọ aba nwa chi zitere. Chi meghere. Ihe ọma akwa azụ. Ihe ndị awụcha ha mmadụ. Gị na-eche onye bụ moto. Ele ji ipụ gị ngwa n'ugbo ele ya. Ị ga-alawa. Ị ga-alawa gagaziri gị. Onye mgbara ochie ọkụkọ ụtọ ekwezu bagara n'isi ama m ndị dibịa gara m mgbe ahụ arụ n'otu ọharụ n'anya
Obutu saruwa haruwa ara ka ile mpere ka mpere ka nwa ihe nna nkikute anne hanja apachara ha janfa atụkwara m ịga taa yo ha choko nwere ihe nna ahụ m fuchọ n'ime ha asị m ha fuchọ ama m abụrụ nte matụrụ mmadụ biko gbaghara biko elegidere m tupu m aga m echi nnọọ chukwu nnọọ n'ụlọ nna m makpụrụkwe from frying pan to pan simbal kama ka m nọrọla n'ụlọ nna m ọkwa kama gị nọ n'ụlọ nna gị ọhịa ikwu mgbe ya nọbretu ngwana ugbu a biko ị ga-alawa ga nọkọrịa yes ị ga-alawa n'ụlọ nna gị ga nọkọrịa nwe ha lokeshọn n'ebe ile anya ụlọ anọghị hie ịchọkwana lokeshọn ị nwere ike gakwụ ndị gọọmenti ọrụ saịdị nwa oru ubi ha nye gị ala n'ịkpa gị rụrụ nwa bọngalo biri nge ha zụrụ nkịta bekee deme ya na-agbaje gị hụ mgbobi nkịta anọchi anya di gị akwa ịghọtago di ya nọ ha hie o can see my wife is back yes nne ụmụaka m alaghachiteghị azụ ọ mụọla nwa ada ụmụaka awụ onye ọbụla ha sị nọrọ ha wụọla mmadụ ha sị m lụọ ma alụ ihe m dị n'ọka mgbe na-echego nche ụlọ ha ga-asị m pa m gwa ga lụrụ nwaanyị achọghị ihe ga-abịa tute ọgba aghara awụdụ m Chineke ọ kwesị ọwa ekwensị na ya gakwunye gị na ya kpejie o Sabina si nga apụlite onye gbaghara biko kulite esegbula ala biko mba kulite Sabina kulite apụọla m go apụọla m go yowazi ndị na-achọ gị ije ebe ga-abụọ ihe ga-abụ ebe ọnụ Sabina la ba nwanyị anya mpịawo ọla wala Sabina la ba nwanyị anya mpịa Sabina la nonsense. Children. I'm going to get shot. Can you remember that I got to get more one? Anne ya fumana were mmiri paka di mama. Hey. Di mama. Hello Tina. What the mo? Obi di moto. So, nwa agbo bia mechara si n'ụlọ wee pụọ. Hey. Ọbịbịa gị n'ụlọ a ka Chineke jiri mgba na-asị ọnwụ ya n'obe ọnwụ ya wetara ya olileanya. You're coming back to this house. You're coming back to this house. Bụpụrụla m nsogbu. Asị bịa hụ nwa ya anadapụ. Chineke ji gị oke rụọ ọrụ amara n'ime ezinụlọ. Ka ọla m ziri m ike. Iri m onye na-ebu ihe ọ na-emetụ. Nwaanyị arụrụ ala. Were n'otu anya m n'ọbụ idisiv di m ya na ụmụ m. Di m ọmụ. Ekelekwala m gị. Maka amaghị m na ị ga-agbaghara m. Onye gwara m na ị ga-agbaghara m aga m ekwe mana obi dị m ụtọ ama m gị na ịwụkwana nwoke obiọma echetara m ụbọchị nsi nga na-apụ cheta otu isi wee yọọ m cheta ụdịka akwa ibere oge m ruru Benin echetara m o wutere m ndị o so na ihe mere m ji wee lọta di m ngwa gị ihe mere m ebe ahụ ngwa gị ihe mere m ebe ahụ gị mere nwaanyị gị ebere atara m ezigbo ahụhụ esi gịnị ka m ga-emekwanụ ịma na asị na ihe anyị na-achọ n'oke elu na ọnụ n'ụka ala peta ọ na-ezuru anyị na enwere nwoke dịka gị mefere so nwunye bi akwa m fechala
Akụ adakwala m. Ekelekwara m gị. Thank you very much. Deme. Akweke. Di mama. I like ụbọchị taa. N'ime ndụ onye ọbụla, n'ime ndụ nwoke, n'ime ndụ nwanyị, ụbọchị taa na-awụ ụbọchị dị oke mkpa in every man's life. Onye ọbụla dị ndụ kwesịrị inwe mmasị a na-akpọ sober reflection. Onye nọ n'ime ụbọchị taa. Adọwụ Chineke mere ka ụbọchị taa dị otu ọ dị. Maka asasị nke emebe, onye ma nke ọzọ karịa. I will Christians. We should live like Christians. O nwere ihe niile ameklalu n'ezi m, ma mgbe ị hapụrụ ụmụ gị pụọ, ma mgbe ị dị ime nwa ahụ, otu nne na nna gị siri bịa hie tụjọ gị kwuo okwu ọjọọ ha kwuru. Gwa m okwu ọjọọ na-agbawa obi. M fekwenu ntutu tasị mba, kama m ga-eme gị ihe ọjọọ, mee ihe ahụ ha kwuru abịa na mmezu, kama ya rie m nri n'ahụ, ma m hụ na m nyere ha the opposite. At the end of the day, ha hụkwa na ọnwụ n'aka gị ka oshi. For one day, mma ga-abịadịghị ebe leta ụmụaka nke papa gị ji ajụ ele ebe ụmụ ị mụrụ na. 2 hefty boys ka adịbakwa. Ọ na-awanye na-ekpe nna anyị bi n'eluigwe sị, gbaghara anyị mmehie anyị dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Forgive us our sins as we forgive those who trespass against us. Onye a na-asị ya na bekee, ekpekwa ya n'Igbo. Enweghị ihe ọbụla m nwere against you. Gbagharago m gị. M ga-agbaghara gị, that means I am not a Christian. And sometimes na akwụkwọ nsọ ihe niile a na-akụzi, I like practical Christianity. Onye ọbụla na-aga chọọchị na-anaghị practicalize ihe ọ na-eme, ọ sị practice what you preach. Gị sị na iwu onye oziọma, izi oziọma na-ahụ gị ya n'ahụ karịa ndị na-ekwusa okwukwe. I have forgiven you. Mmadụ ihe ọ dịmba, I ga-ebido gị ofu. Onwero, ịnụkwa? Onwero. Even mgbe mụ nwa megide gị laa, nsị mba na-agaghị m alụ nwaanyị ọzọ. Nshi ọnwụ, tagide afụfụ, mmiri maa m. Mgbe ọbụla anọ m n'ime ọrụ, nwere ụdị ọnụ a na-akọfọ m n'ụwa, ụfọdụ kpọ m naanị na m na-azụ ụmụ m. M buru mmiri pụọ, m buru ahịa akpọ, m zụọ milk, m zụọ nke iji hụ akwa ịhụrụ ọla m. Ma mgbe m gbara ọla, agbatụkwa m ya kamgbe chi ahụ ruo taa, si na enwechi m ike ịgbapụ ọla. Mana otu ị batara now, I can willingly remove this ring and throw it into fire. Yes. Akwa eke. Ihe ọbụla ga-ejikọ mụ na gị eke na ndụ a dịka mmadụ, Chineke wezụga ya na ndụ. You are heartless. You nwere obi ọjọọ. No, you have come back to eat where you did not sow. Ọkwa ka ịbịazie zaba n'ụmụ ejimanụ. Ka ịbatazie n'bịa riwe bịazie riwe n'ụlọ ị na-eme ha. Ọkwa mụ anwe efulefu. Mụ nwa wa n'ọhịa. Mụ nwa na-enweghị uche. I don't have money. I'm nkịta. Kini ụdị ahụ ị na-akpọfọ ha? What did you tell me? I was carrying your 2 children on my hands. Ihu nwoke biri maka na ọ bụ moto etigere flawa n'ihu. Ọkwa ozugbo ahụ ịpụrụ ka m ji gaga zụrụ flawa, tiga ya n'igwe m na-anya nwoke ya. Gịnị ka m eme ha? Gị hapụrụ m ụmụazị, nta afụfụ na mmiri na-awụ tụ ụmụaka. Erube n'ikpeazụ a ga-elọta. Mama ejima nnọọ. Ọ ga-akara gị mma ebe a gara ugbu a. Ị mara akpa ahụ iburu bịa. Iburu ya. Asụ ụmụ gị sogo, thank God ụmụazị etorole n'ihe eji mmadụ eme. They now know their right from their left. Ha nabatagasị nne ha. Ụlọ ụlọ. Mana kwa ịhụ this place, this house, there's no place for you here. Enweghị ihe jikọrọ mụ na gị, o beele. So ihe ọbụla sogodo gị ịbịa nga besa otu nkata anya mmiri. I don't care.
ịchaka nsogbu bịanụ ihe m jiri kpọọ na enwe ihe ọzọ wụ ọ bụ eziokwu na onye amamụmụ asụkwa mụ na agbaghara ya gbaghara ya emere elu emere ala she is still your mother in so many occasions in so many families ụmụ nwaanyị na-capitalize na ha mụọ nwa ha hapụ ya ha laa mgbe ụlọ ha jiri gaji igbo ebe sọrọ ha na after all amụọ na nwa they will come back and their children will accept them back ụzọ eji nwa ada eshi eshi nke ọ bụla amụtara nwa adịrị eshi eshi emelu ma ala ọnwụnwa ma ụmụaka tolite ha bịa kpọrọ nwa. This is your mother. But as for me, agha mụ na n'ụlọ ebego. Agha mụ na n'ụlọ ebego. I want to do this in your presence. Azụla m ọla n'ọgbara mgbe m tụwara ime na-eme ka anyị gbaa akwụkwọ mụcha nwa ka eme pịa m ya mụta ụlọ hapụ n'ụlọ. Nkotokwa ya yiri ọla n'aka ka o nwee ike gịnị chụpụrụ m ndị nsogbu na ihe niile mana ka ịhụrụ n'ihu ụlọ ụgbọala n'ihu ya ihe ọbụla jikọrọ m na ya na lee ya achụpụla m ya ajụla m ekwensu ji aka ọrụ ya enwezi ihe jikọrọ m na ya ọzọ na ndụ ọ bụ nne unu so ya ala o unu n'ụlọ echi so unu ga-akpọlata n'ụlọ. I will not stop you from doing that. Obele Papa, I am nephew. Papa, because of 1 year, I come na one name on no Nezi. Papa, give that again to try that child. I don't time now. Papa, you're 1 year. We keep on none. Ngwa kai my papa. Papa, go let's run to tell mother. Oh, nani. I know near we keep you, Papa. You can buy Papa, I am a to the church. Money, Papa. I go there walk. Papa, go there walk. Papa. Oh, no, I got money. Papa, I will I went I'm done. I'm okay like this, Papa. I think we're okay with you. Oh, told him no. I'm a mango. I want to hear you. Papa, as for me, forgiveness is so never. Oh, yeah. I the motherless. I don't know. What I'm shaving them unlikely. I would go, yes. I wear Papa more the motherless. Mo there was someone over my dead body. Oh, you just have you not go at a massing corner corner. Okay, but if I do only Kuru, have you? Oh, no. Come go, Papa. I don't come motherless. I don't come motherless. Mamma, I'm not calling me. I'm not going to go in. I'm not packaging. I'm not I don't know for 1 day. On my behalf, one I'm here 5 minutes now. Wow, okay, I'm on there. Your money to go aboard. You don't do like yourself. I come back to say about what I'm going to do now. Hello, it's your mamma. It's your mom. Go on. 5 minutes. One. From now, I will go fire. Don't touch me. I can't talk more. Nobody can win 5 minutes. I'll do go by. 1. Yes, wow. 2. Okay, I'm back over. I'm on 3. You want back to 4, but I have a money. You buy a bag. Shut here.
Please go back there. I'm never just going to give you a to me. Be mad at me. When you put the love you, who's me how you know? Sorry, that let me hang out. That's for me to accept you back as my wife. God Hey! No, you be good. Hey! No, you be good. No, you be good. I'm never gonna give me come on. I remember when I'm gonna be come on. Papa, Auntie Sabina nọ n'ụlọ na-ebe akwa. Njọ ihe n'ime ya agwa m. Papa, ọ eziokwu? Yes. Hey! Papa, ọ eziokwu? Hey! Oh yeah, ije ụwa. Ị ga na-eme n'uche gị na ị na-eme ihe ọma fọ nwa mụrụ amụ. Ịma na ị na-emegide ya. Imegide imefe oke. Ị niile na-eme nwa m nwaanyị Sabina tata aka m dị n'ime. Ndị dọkịta ga-abịa njọ. Onye injinia abịa njọ. Onye dị mma, onye dị njọ bịa ma ajụ. Na ugo ebelego na mgbagbu. Ezen nga-alụzi nwa m nwaanyị. Ọ bụ nnọọ na m just lefu anya hapụ ya. Ọ lụrụ onye ahụ obi ya nabatara. Ihe ndị oyibo na-akpọ love. Nwekwara ihe karịa ịhụnanya. Onye obi gị nabatara, whether ma o nwere ego ma o nwere ego. O nwere ike ọ bụ na ọ lụrụ that young man. By now, the boy egbu ozu. Ezen, kedu otu nwa m nwaanyị ga-esi gbaghara m n'ụwa na n'ime obi ya na ọ ma na nna m nne ya emejọọla ya. Onye ọla hapụ onye ọla n'ụwa ka o bie ndụ ya. Hapụ onye ọla ka o bie ndụ ya. Nye ahụ obi ya mee ya. Maka ndị be anyị sị na ihe niile lacha n'ụwa ka osisi onye adị anọ. I just wish my daughter will find it in her heart to forgive me. From the depth of her heart, just forgive me. Because I'm more like a loafer. A candle in the wind. God, please forgive me. Akosa digi manaru, odigi mananya. Akosa digi manaru, odigi mananya. Asima akosa digi manaru nwanne m. Onye nwere akosa ya kwọ. Odigi mananya. I nwere akosa gị kwọnụ ya kwọ nwanne m. Odigi mananya. Omege weba gị n'anya. Asima akosa ya banụ gị n'anya. Odigi mananya. Nwanne m ọ ga-afụgo zizizi. Enyi m nwoke ọ ga-afụgo zim. Enyi m nwaanyị ọ ga-afụgo zim. Onye bụ aka ose ya kwọ. Emegbula mmadụ ibe gị. All right, thank you very much. This is Chief Imo and his crew.
We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.